Ndewo nụ ndị be anyị daalụnụ. Nwanne anyị nwaanyị bịa wetara m ozi ọma wee sị m na nwa ya nwaanyị bụ virgin na ọ bụ kpọkọpi na ọ mabere nwoke. So ọ chọọ imelie matchmaker. Ọ bụrụ na ị chọrọ ya, imee ka anyị mara. Ọ bụrụ na imee ka anyị mara na nọmba mama ya dị n'elu caption anyị. Ịkọpili ya ikpọ ọnya ikwuo ka unu si ga-eje fụ nwa ya nwaanyị. Ya bụ unu jezie na neutral ground unu fụ ya ọ masịzịa gị unu gaa n'iru n'ọ di na nwunye unu afụ gị ya ọkwa unu si na virgin a na-azị adị ifuru na mamụ ya bụ nwaanyị zuru oke wee zụọ nwa ya ọfụma zụchacha nwa ya wee zụpụta ya mmadụ. Ọ si na ọ dị 21 years. Yes, from 20 ezugogo nnu di unu afụ gị. So mamụ ya si na onu ọka mara nwoke na ọ chọrọ nwoke ga-abịa nụọ ya ka ọ dị nnọọ amara nwoke wee nụọ di. Ọ chọrọ nnọọ ka o jebitoghelibe aka kịta ọka ji n'aka ọka maala onye ọ bụ ịghọtago. So na ọ na-adị mkpa mmadụ ya mara nwoke wee nụọ di na ọ na-adị ezigbo mma. Ya bụ unu afụgo na mama ya bụ ezigbo nne wee zụọ nwa ya ụnyaahụ. Ifugi ọ bụrụ mama niile na-azụkwa ụmụ ya ụnyaahụ. Ịmụ ụmụaka na-adịkwa ma 10 ma 12 ma 13 wee na-ama nwoke n'elu kịtazi. Unu ma na smartphone pụta anyị nyere nsogbu. Mama gị sigodi gị ga-eje fa na-eje sagha enye na-enene ndị gba ọtọ ụmụaka na-emezie nke enu kịta. Ya bụ a ga-eje jide nwa ahụ makụọ ya taa anya nsusu. Ịghọtago ọ dị mma ka anụ chali ya kịta maka ọtụtụ ụmụ nwoke na-asị hei onwezikwe nwaanyị amara nwoke hei onwezi nwaanyị amara nwoke anyị chọọ nwaanyị amara nwoke anyị chọọ nwaanyị amara nwoke. Ifugo ka mama ya si bụrụ ezigbo nne wee mee nye ọ mara nwoke wee luo 21. Ọ si na fa bụ ndị Imo steeti fa bi na Lagos and nwa ya bụ OND holder. Ọ gụrụ mass communication. Ya bụ kedu onye nwe lọkụ ọ na-agarị ọ dabalị gị ọ elibe maka na ọ dịrị ofele. Ọ na-abụ n'ala Igbo onye amara nwoke n'ụdị a na-egburu mamụ ya efi sef wee kenee nye ka o si jidesie nwa ya ike maka ụmụaka fanara ekwe njidesi ike. O nwekwudi ya in short nwaanyị amara nwoke luo 21 ọ bụ grace of God. Ọ bụ ezigbote grace of God. O nwekwudi ndị mama fa na-akụzili ihe fa enupụ isi mee ihe bụ uchefa mana nwa bụ onye dị obedient. Mamụ ya gwa ya ihe okweli ome ihe mamụ ya kwuru. Ifuru na ọ dị obedient ọ bụ nwa na-erube isi maka eji m n'aka o nwere onye mamụ ya na-alafu. Onye ọbụla mamụ ya na-asị emekwana nke eji m onwe m mmalụ. Ana m agwakwa nwa m nwaanyị ịma nọ ndị nwaanyị ka a na-achịkapụtara anya. Ịma na ụmụ gị ndị nwoke isi ha fajebe fatụbagodi mmadụ ime nsogbu adịrọ mana ụmụ nwaanyị fadi nya bụ ihe a na-akpọ nya bụ sensitive. Ọ dịrọ mma ka akpafe aka maka ịma ụmụ nwaanyị na-emebi nwoke anaghị emebi ghọtago. So ihe anyị ji na-ekwupụta bụ na online in-laws biko unu kọpilizie nọmba dị n'elu kpọọ ndị na-ekirikwe anyị nye na anyị advice nyenu mamụ ya advice kwa ndị ga-agaba gabanụ bidonu gaba maka eme ngwa ngwa emeghara ọdachi imere ngwa ngwa onye ọdụ ọsọ ebulu gị ụzọ gaa iluo igosi interest igosikweni seriousness. Ịghọtago ọ si na nwa ya dị average height na ọ dị mma na-emekwa mma. Unu aghọtago fabi na Lagos. Ya bụ ụmụnne welie gaba nwa welie gaba ọ bụ ezigbote ihe ka ị na-eme welie gaba. Unu afụ gị ka onye ọbụla mụta ihe kụzielu ụmụ ya si ha na mmadụ anara ama nwoke tupu ọ nụọ di. Ọ na-adị mkpa onu ọmara nwoke wee nụba dị kịta ọ ya na-anọkọtasị na ọ na-achọ nwa ma ọ bụ mee isi ike ma ọ bụ waba anya mba o gosi na ọ bụ nwa azụrụ azụ
mama ya zụda ekwesịkwa idute mama ya makụọ ya taa anya nsusu maka gịnị ọ bụ Chukwu zụrụ ya nwa ahụ ọ bụ Chukwu na-azụkwa nwa ụfọdụ onwe ndị na-agwacha nwafa enupụkwa isi ụmụ ajọ nwa ịma na fa na-adị onwe ndị papa fabili ụkọchukwu na-epriji mana fa na-enupụ isi mee ihe sọfa unu mana nke ahụ dị unu afụ gị so ụmụnne ọ dị mma ka anyị kụọlie aka unu afụ gị so ngwanụ anyị ga-afụzi na anyị na-egezi ntị ka anyị nụ testimoni anyị nụzie testimoni anyị bido gabazie wedin ya ka anyị ji asị ọtụtụ ndị ka unu kwụsịzie oyi na onwere ihe a na-elichepụta n'oyi ya na anyị bụ ndị Igbo klas wọld bụkwa klasik match ịnụ di na nwunye ịbịa na nke anyị ọtụtụ abịago nụọ di na nwunye nụtakwa n'ezigbote di bụ kpọkọpị unu afụ gị na ọ dịrọ mma ka agbagha Chukwu okwu Chukwu si emene ya bụ ka anyị rubeli Chukwu isi irubeli Chukwu isi ọ ya adịla gị na mma ndewonu ka emesịa ka ọ dị na mgbe ọzọ nye na anyị akala ịfụnanya ma kesakwa anyị ka ndị na-amara amala ka gwa broda gị gwa sista gị tag ya na ya kesaa enyi gwa ndị niile ọ ga-efit gwa fafa bịa ebe a tag ya fa mee fa invite ka fa bịa more people more opportunity ihe aka ị ga-enyere nwanne anyị nwaanyị a bụ ime ka ikesaa vidio anyị ka ọ gatie aka maka ndị fia fa agbakwala bịa o wee nwee ike nweta ihe ọ na-achọ ndewonu ka emesịa nye na anyị akara ịfụnanya ndewonu.